Ụmụnne m na ụmụnna m ele ọtọ nọrọ na onwekwerechi ọnwa nọ nwa nwaanyị mba nnọọ awụchasịala numo eye ụmụnne m obi arọ m mma obi arọ m mma n'ihi na ihe m chọrọ ikoro ọnụ ngalugbo ene gbasatara ndụ mmadụ. Biko ọ bụrụ na ịwụ nwanne anyị nwoke ịwụ nwoke nọ nga na-elege m, ị na-aṅụ siga ọ ị na-aṅụ fịọfịọị ọ ihe ọbụla wa ahụrụ ọkụ na-abanụ na sistem, biko bịakete. Ndụ mmadụ enweghị spare anywhere. Ọ wụrụ na ị nọ nga na-elege m gị wụrụ nwaanyị, ị nwere somebody, a friend, a brother, or onye ị maara, even your neighbor na-aṅụ ahụrụ ọkụ, na-ese ahụrụ ọkụ, mee ka vidio nụ ruo ya anya, mee ka o were mkpụrụ anyị abụọ hụ vidio. Ọ dị mkpa. Ọ wụ eziokwu ịṅụ siga o shiri ike, ọ wụ habit na dị very difficult to stop, mana nne nga ga-enyere gị aka kwụsị ya, nwunye ga-enyere gị aka kwụsị ya. Ha gwacha anya ma ị nwebe mkpebi n'ime onwe gị kwụsị ya, ọ ga-aratụ gị ahụ. Bịanụ ka unu were ntị ọnụ gere. Anụ m otu nwanne nwaanyị kpọọ m na fon si m nwaanyị mba nọ m za ya sị m na ori bidene na obi agbawala n'ọnụ, mana o riele ya mkpụrụ obi rie ya umeji, na ihe ọma ya eji n'aka na-achịgharịpụ ya. M sọ gịnị nne m, gaa n'ihu gwa m ihe ọ gịnị mere. Ya sị m na ya alụọla di, na ya di ebi n'obi ọma na-enweghị nsogbu ọbụla, na mgbe ya matara di ya, na ya mahụ na di ya that very week or 2 weeks ya matara ya mahụ na di ya na-aṅụ ụkwala Igbo ndike na-eshi isi na-agba taị taị n'isi, na ya mahụ na di ya na-ese, n'ihi na o zoro ya that part. Ọ ka ya bịara ya na ya bụ bidoro ehi ya bịa fall in love, and na ihe o ji ewute na ya ekpebiri n'ime onwe ya na nwoke ọbụla na-aṅụ ihe ọṅụṅụ na-ese ihe osise, ihe ya kpọga ihe osise that time wụ cigarette, na ya amahụ na ike wụ onye na-aga ịlụ na ọhịa ọ na-ese. Ihe mkpebi ya mere onwe ya bịa hụzi this young man na-awụ di ya today years back, hụ ya like ya ọma ya, like ya character, like everything about him. Ya bịa gradually owo love mkpụrụ obi ya nabatara. Ha abụọ hụ onwe ha n'anya, na-enwe mgbe di ya mata na ọ na-aṅụ ke taịtaịta ka na-ada afọ ya da kpatakpata gba ha ewere ire rapụ ya nwee ya ọkụ, aṅụcha mkpụrụ anya akwụcha, na ya ma na ọ ka di ya na-aṅụ, n'ihi na ọ wee very neat guy, oji ya n'eze oji ya n'ire, and di ya dị huge na ọ gbapụrụ dimkpa nwoke. Ya na ya ofu ihe akpakọ ibe ya ọnụ, ọ baga na ọlụlụ ya lụọ di ya, lụọkwa di ya, lụtụrụcha ya la gba ebiri. Na after 1 month ya na di ya lụrụ, n'ihi na ha yite ha aka, ha yesa ha yiri na 2 months. After 1 month ya na di ya lụrụ, ka di ya bịa nọrọ n'ụlọ ya, n'ime ụlọ na-arapụ ga this thing. Ọ si shekwuo ya egbe ya etie na ya gwa ya di ya na ya dị ready divorce ya because of this thing ọ na-aṅụ, na ya achọtụghị ya achọtụ, ya achọtụghị ya achọtụ. Di ya sọ dị egwu divorce ọ dịkwanụ possible, na kemgbe ya ejite onwe okorobịa na enwebeghị nwaanyị ya hụrụ n'anya otu eshiri hụ ya n'anya. So na ọ wụ a difficulty, na ote ya shi find ya difficult ịhapụ ya, otu ọ ga-eshi adịrị ya difficult ịhapụ ga ya wụ nwunye enugbo okwu gị ihe, and na o were kwe ihe na ya na-aṅụ zeri na ihe ọ ga-apụrụ ha wụ ọka, o rukwe na-ekwe ihe na ya ga-akwụkwa ihe, mana ọ bụrụ na ị divorce ya na ọ ga-awụ ọkụ, na ya ga-emekata hapụ ya n'elu ụwa, na ọ naanị ọnwụ ga-ese ya na ya abụọ. Na ihe di ya na-egwa ndị di ya na-agwa ya destin, ndị di na-abịa enye ya nsogbu na mkpụrụ obi ya, na how much this man hụrụ ya n'anya, na ya na-ajụzi onwe so ke otu ya shiri baiga. So akọcha ihe na ugbu a na-akọ na ya wụrụ na ekwensu werere ihe ọṅụṅụ bụ iseparate ya na di ya. Ọ sọ ha ebiri afọ ime acha ya mụọ, nụgidezie di ya na-emezi nkrizi. Ọ wụzighị naanị ụkwala Igbo, ọ wụzighị ka tatata ka ọ na-aṅụ, na ọ na-aṅụ ihe ọbụla wa hụrụ ọkụ, cigarette kpọọ ya ma Benson ma ihe niile ma Rotmolis ele ka na-akpọ Rotmas ka asọ gị, na ọ na-asịcha ihe niile, ihe ọbụla wa hụrụ na onwe gị choice ya na-elezi ruo one day sit down choice ihe niile na-aṅụ. Na ọ gwagodi ya a 75-year-old man a maara na o bidoro ịṅụ siga at early age of his life dị ndụ taa. Di ya si ya na ụwa otu mbịa, onye time ya ruru ofe aka ya jụwa di ya sị so na ọ lụrụ ya ịbịa efe aka na ngwa ngwa ya ekwucha dada ekwuge ka enwe ike kwuo ihe ga-eru ya n'ọkpụkpụ ya. Gwa di ya so oge na ya mana ọ gara ya ahụ, mana o jiri nwayọọ kwụsị ya. Di ya achọghị ịnọ, na ọ na-awụ n'ime abalị di ya shi n'elu bed rituo ya aṅụ, isi ọkọta ya rituo ya aṅụ,
ọ na-ese destiny na-ese ụmụaka na ugbo ebidoro ịmụ ọwụote ka a ga na-eshi every time ewere ahụrụ ọkụ fuju imulo igbo na-eshi imulo ọwụ ihe na this type of environment nga ya ga-anọ azụ nwa sị mba ya follow this matter diligently na ihe ga-emebi na ka ya follow ya n'ike na akpọ na ọya na ya bụ ogwe ngam ya ga-eburu akpa detin nga o dowere na waterproof gaga mebi flush ya na toilet ọ sị di ya ebilite gwa ya sakwa ya gwara ya na ihe na ga-enye nsogbu na obilite ịkwọchi ya na nsogbu ga-adị ọ sị ihe dị egburu that day na o gbuforo ya otu ndụ gbuge that day ka di ya kọrọ ya tili ngalugbo ya na ya nọtụ ntị na-asụ egwuregwu ya waka ntị ibu abụọ randomly tua ya na-isi ekwuo ya egbe tọọ etu onye ekpere ntụ isi gbawasha mkpara anya akwụpụtasha n'akala anya this man nzuga na ntị ya so chi oke ya ga-ahụ ya ebido menwe relatives ya involve na the matter kpọọ nne di ya gwawa ya ihe ya na-agabiga nne di ya so na ya nwa ya ekwekọtala ya ga nele ihe ya ga-eme na onye nwe ya ezigbo nri na onye ya nọkwara na ndị na-aṅụ ihe ya nọ na-eri ezigbo nri na-agụ ha arịa ọrịa ya jụọ nne di ya sị ezigbo nri ka eshikwe n'ụzọ ebe na ọhụ n'otu ha shiri ama na-eje so dị mkpa hụta ọ na-agụrụ agụgaghị ya ga na-etu ezigbo nri a ga na-eji asọpọtụ ihe o ji ego ya azụga na-aga enyere ndụ ya aka nne di ya so kochicha na ọ dị na nke fụrụ afụfụrụ ya na ya bụ na okwukwe ya nọ ntị ugbo ya hụ na ka ewe agadi nwaanyị onye ya ihe ya chọrọ kpewa adanne ya so nkwere n'ihe nọ dị na aftara na dike na ọ na-aṅụkwa sịga na aṅụkwa ihe niile na ọrụ ya wee nye ezigbo nri ya na-ajụ ha so ihe ọwọtọ na ochie sọpọtụ ka nwanne ọnụ nwoke ji aka egbu onwe ekwukọta ihe n'ihi na ya ma na dịtị na-enye nwene dị nsogbu n'abalị ọ na-arahụ ụra ọkwara kpogho ọkwa ihe ọ na-akwapụta na-eshi ya hụ na ihe emebiwele ya onye nwere nsogbu na sistem ya sị mba na ọ ga-aka mma na this man ogburu ya danụ ya wọchị ya nwoke ya hụrụ n'anya isi ụta alala ha n'iyi ya etute ihe nga ọzọ dowara datin ebe guest room ebe ka ọ gara aga dozie rapụ edewe n'okpuru bed ya ga-epupụta ha kwa flush ya yuzgbola pastọ ekwore dị n'ogwe ya kpọhulehu nne dị otu aka ya na complain enweghị onye chọọ ya achọla enyemaka chọọ ebe niile na-enwe ebe enyemaka si abịa na ihe eji agwa m ihe n'ugbo na now ya na-agwa m ihe na tie break ele down ọ nọ na hospital na ọ nọ na intensive unit na o nwere ihe a na-akpọ bronchitis na ọhịa ndị dọkịta sụgara na m ga-echeki na ha na-agba na bronchitis na die na o nwere bronchitis a na-ekwu okwu ya experience doctors anwa agbaga ya ọbara n'ahụ eti ya ọbara na ọbara ga-agazi ya na veins na ọ ga-aga tokoro ya n'afọ and ogbo ha lee that will be the end na everyday ka eji akwụ ụgwọ oxygen everyday ka eji akwụ ụgwọ oxygen na ego ya n'aka na ọgwụla na ya eboro olu ụmụnne ha eboro egide n'ike agwụla adanne ya kwanụ sị na ya were ezigbo onye support wee ya akpọọla ya na enwe ebe help shi abịa and one of the nurses abịala gwa ya sị ya na ego oxygen a ha na-akwụ everyday na ọwa ọhụhụ ihe a scan result dị ya o ji n'aka dị ya sị na ihe emebiwo na this man na o jila aka ṅụgbuo onwe ya na ihe a na-eche na-eche ha na-akwụlighị ụgwọ oxygen a akwụpụ ya na eventually na a ga-akwụpụ oxygen a na ọbara nụzi that man na obere ọbara ya n'ahụ ọ ga-sustain onwe ya na ihe a ha na ga-atụfugewo ego na ọhịa somebody bịa gwa ya gawa gaa nga di edo ruru ya mana ọ nọga ihe ekwuke ya na-agwa ya sị akwa ijila aka ṅụ ọkwa ịhụ na iriwele ihe ahụ ya na-eti o ji ekọtara ya udo ntị na-asụ ya gburugburu taa akwa orijuole ka ege na ya na otu ihe na-agba ya umewo ya chetara okwu ọ gwara ya one day that na onye nwụrụ taa agwụ ya na anwụ echi na ebe ọha nọ n'ọtọga ya ụtọ ọnọdụ n'ugbo ọ nọ n'ọtọga ya ụtọ na everyday na pilo ya na-ede n'anya mmiri n'ihi na ya hụrụ this man n'anya na m lere ote sigaret ahụrụ ọkụ shi na-achị ịnapụ ya die na enweghị any hope ọta ya na-agwa m ugbe na enweghị any hope ya ejisikwana ha ego oxygen and ya makwa na enyi dị akwụpụrụ oxygen na ọ ga-eme ya bye and ya achọbeghị ka o mee bye ya eboro ole ya erechara ihe nne n'ime ụlọ ka e wee na-akwụ ụgwọ oxygen na nwaanyị mba nọ steji ya na ugbo ene na mgbata ụmụ nwoke ndị na-anụ ihe m na-ekwu ka onye ọbụla na-aṅụ ihe ọṅụṅụ Nigeria adịzighị mma some of these things a na-arapụ na-aṅụ especially siga ndị ka na-arụ aside na-ebubata na ha amaghị ihe eji arụ gị ihe ọbụla ahụrụ ọkụ ụdị nri a na-eri ugbu a ihe dị iche dịzi ekonomik ugbu a na kembụ na onye mara ụzọ ọ ga-esi zụọ onwe ya ndụ ya esi otu ahụ nyere onwe ya aka ndụ kacha ndụ mmadụ zọrọ onwe ya ọ ya ihe mbịara bikwu ngalugbo ene the woman say enweghị hope for her husband na scan result ya x-ray emere ya onye ha ọnụ onwe ihe ga-ehe odunwu di ya
na ya hụrụ ya mgbe ọ na-akwa home ọkwa akwapụta every time ka ọ na-akwashi ihe ọ na-ekwu akwapụta na akpịrị ya ọkọ ya ote ya daa n'ala Tommy Ejukop mmadụ na-akwapụ one time ya na-asọkwa na si ahụ mmadụ ka ihe ashapụ shiga ya etikata di ya anụhụ tile ebe ọ nọ ugbu a na ugbu a na ọṅụ ga nahụ siga ihe ọ nụzi oxygen and the result akwụghị na nwa o nidiri blood a ga-agbaghị ya blood agbaghị ya blood ọ ga-asọ asọ ga-eshi n'ime ya eshi ntị ya blood ahụ agbashia na anwa agbaghị ya blood na ọ ga-aga tokoro n'afọ ya ebido gboo and ogbochaghala nke aha ya that's the end na di ya nọzi na point of oga ha aga olohalo ọ gịnị butere ọhịa mmadụ jiri ego ya zụrụ ana m abịa agwa ọnụ mgbe niile na ọhịa mere onye ọzọ ka onye ọzọ ji mụrụ akụ unu lee anya Naijiria agha asachana mkpụrụ ọgwụ anụwo unu echekwala na ịgbapụga kemist ị ga-azụrụ ọgwụ ihe regacha anya ebe ahụ chọk enweghị ezigbote ọgwụ n'ugbu ene before gị ga kemist ha nye gị ọgwụ agbara gị ọgwụ gị nweta onwe gị wee shiri ike n'ihi na some of these companies ọrụ gacha ọgwụ ndị a ha ebuola akpa ha lashala ọ dịghị izi gị hụkwa n'ahụ akpụrụ gị aha ego eji ana treatment eji agwọ ọrịa ị ga-asị ihe ekele ọwụna ekọnọmi adị mma ụmụnne m unu anọ na ihe ọsọ mbịa kwuo unu anọ na ihe ọsọ mbịa gwa unu biko nwanne m nwoke ọ dịghị izi ịkwụsị ya n'ihi na ọ habit and ọ tele biko arịọ ka m rịọ gị jisie ike ekwule na iri gị ezigbo nri ọ na-eyi ịṅụga small akara onye na nke ya ihe code ya till this moment may not hold you till when you think ị ga-last and ihe ahụ ị na-erikwe na-enweghị gain enweghị ofu mkpụrụ uru ahụrụ ọkụ ga-abara gị enweghị ọrịa ahụrụ ọkụ gwaga gị n'ahụ enweghị sustain gị ahụ ọ add gị to your life expectancy wata na-eme ọ na chingu dere ha 100 years ọ gaghị adịrị gị 20 years kama ya ewepụ ka ihe ụtọ dị n'ime ya ya ahụ ị na-eri na-adịghị mma and ọgwa na ọwụ free ị gaga ịkpara ya iji hekwa ego ga-azụga ya ọ gịnị wụ arịrịọ ka m dịgo jisie ike ọ gaghị adị izi mana jisie ike nwee determination to stop it ọ bụrụ na ịfụlụ gị ịwụ my fan and ị na-aṅụ siga ịṅụ ga ahụrụ ọkụ n'ụdị ọbụla iji aṅụga ya I don't want to lose you jisie ike kwụsị ya you may not know ị nwere ike ishiri ike na ịgbashiri ike ma ịkwụsịghị ya taa achọghị m any relative achọghị m anybody ịbịa kpọsara m na nwaanyị mba na m lekwa ihe na-agabiga ya wụrụ na ọ problem iji ego na-azụga nwanne m nwoke ọ gaghị adịcha izi ọ ga-adị difficult to stop mana ọ naanị gị nwee that determination jisie ike kwụsị ya biko na ọ ga ọha nọ m n'ọnụ udo dịkwara ọnụ taa